I have viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi to Benorifte. Abu Moyi Sinchwaja Ugochi to Wadra Temple. Issue quite the Biata. Boom. Importance of having a mouthpiece. Ayekuru. No bad Nukuru Nige when you don't know Kurugi, Manamadamanamo. I wear Nadibo say, no, only my mother. No one a mother to when I go crazy. You open I didn't wear a mouth to Nekumaka. Never recommend digging. I will go there to see that mother goes to the one more. Nigga, when you read out to never recommend digging, Namana mother, but I'm more. No, Siabo, the only way out to succeed massively. For you to be recommended, the politicians, they are where money with Godfather. I will go. Ne to akodikwa n'ige enweriri Godfather ige enweriri onu na ekurugi ige enweriri altar na ekurugi. Yes, onu aga nwere ike iwe onu mmụọ ma ọ onu mmadụ ka iwe nwee ike inweta ihe I kwesịrị inweta. Isiokwu anyị gbara ọkpụrụ mana gee ntị. Ọkwa dị mkpa bụ echefuna na anyị ka na month of May. Our monthly ritual for the month is still ongoing. I'm going to show you Eze-Ana Igwe maka na Igwe bụ ike. Chat am na WhatsApp. I want the details I need from you in order to book you. Yes. Ngwacha details ahụ. Forward or you want to show you Eze-Ana ma ọ na-echo ka agbara family emi. Ma ọ nwere ajụ inwe na nkuzi a chat am na WhatsApp 0805 78 37672 or 0813 8243 871. Ị na screen gị ga-afụ those numbers mkpọrọ now. Now, ka anyị banye na nkuzi anyị maka ebe nkuzi anyị isiokwu anyị bụ importance of having a mouthpiece. Ọ ga-enwerịrị ọnụ na-ekwuru gị na mmadụ kwere na mmụọ. Mma amara ga-afụ ihe o ji wee dị mkpa na mmụọ ga-ekwuru gị na mmadụ ga-ekwuru gị. Maka na mmụọ ma ọ bụ mmadụ ga-recommend gị for elevation, for mbuli elu. Yes. Ka mma alụgat. Ka m nwere stories ịma na Bible wee malụ ga. Akọla ya akọla story gbasara onye a na-akpọ Virgin Mary na Bible. Ewee sị na mmụọ ọma nke osepụrụ ụwa Gabriel bịakwutere wee gwa ya na ọ dịgo favored. Ịghọtara ya? Na ọ dịgo favored. Gịnị ka m na-ekwu maka ya wee gwa ya na ọ ga-adị ime na ọ ga-amụ nwa. Kedu ihe m chọrọ iweta anyanwụ ihe? Ihe m chọrọ iweta ya bụ na ozi mmụọ bịazie. Ihe ọ pụtara bụ na mmụọ nwere ike ifevo mmadụ. Mmadụ kwa nwere ike ifevo mmadụ ibie. So ihe ọ pụtara bụ niile idiri build bridges. N'aka nke ọzọ ngwakwa gị na-enwere altar that there must be an altar that speaks for you. That altar that speaks for you is your mouthpiece na mmụọ. Ọ ga-enwerịrị mmụọ na-recommend gị for blessings and liberation. Ka mmakwara gị atụ. Ije na akwụkwọ ndị ụka ọbịa na ancient book. O nwere ebe ọ kọwara na akwụkwọ Daniel. Ewee sị na Daniel nọ n'ihe mgbu. Ewee sị die mmụọma ka ọ bịa bute ekpere ka asa ya ekpere. O wee sị na ya bụ mmụọ a pụọrọ n'ụzọ. Negative forces wee hijack ya bụ mmụọ. Mana n'ote kisiri isend the higher beings ka ọ bịa liberate ya. So ihe ọ pụtara bụ na gị nwa inweta mbuli elu ma ọ bụ ịzaga ekpere nwere mmụọ dị responsible for it. Ọ mmụọ a bụ onye kwuru gị. Ọ mmụọ ahụ onye ka anyị ji sị gị build bridges. Ọ mmụọ a ga-ewere ya petition. Wee were ayịyọ gị wee sị wee intervene on your behalf. Mmụọ ahụ bụ the mouthpiece. Enwere ọtụtụ stories ihe afọ na Bible. Ihe nji ụfọdụ nji asị ka wee nji ekwotu Bible. Ihe nji ekwotu Bible bụ na mma na 80% of my audience go Bible. So mmesi na akwụkwọ ahụ ịma ikwenyere na ya wee kọwara ihe maghị. Enwere ọtụtụ ndị sigoro emere intervention. Mouth speaks for them. Ọ sị ha gaba, their sin have been forgiven. You have been healed. Enwere ọtụtụ ndị ọnụ ka eji wee sị ya nwere onwe gị ha nwere onwe ha. Enwere ọtụtụ testimonies ndị nọ n'ihe mkpa mana mmadụ speaks for them. So a ga-enwerịrị mouth ka akụkwara gị akụkọ nwoke onye a gwara ya na ọ bụ legal luminary nnukwu onye ọkaikpe mana o nwere nwaanyị nọ na mkpa
nwaanyị a na-achị nara anị ya nwaanyị a na-achị nara anị ihe nwaanyị mere ụbụ na nwaanyị ga-echọba onye ọkaikpe eji kpepụta ya o wee megide wee jegide na nke ofu onye ọkaikpe ekwetazie na ya ekpepụta ya onye ọkaikpe a bụrụ ọnụ ji ekwu orie n'ụlọ ikpe o nwere onwe ichetara nwaanyị Mary Magdalene onye a chọrọ ịtụ n'okwute ichetara ya ka a chọrọ ịtụ ya n'okwute wee sị ya na Jizọs intervene adụ wee jụọ ha ndị niile a na-achọ ka atụwuo nwaanyị a n'okwute ọ bụrụ na o nwere onye n'ime ọnụ nke emebeghị mmehie na mbụ bụrụ ụzọ cast stone wee sị na ọ nọ n'ala ụdị ihu n'ala before you know it ndị mmadụ na-apụsị one by one gịnị ka m na-ekwu maka ya ọnụ kwuru ya ọ bụrụ na ọnụ ahụ ekwuru ọrịa nwaanyị ahụ would have been a dead woman atụwuo n'okwute ntị ọ dịkwa gịnị ka m na-ekwu maka ya at every point in time in life a ga-enwerịrị amount ga-ekwu maka gị either for your defense or for your recommendation mgbe na-ajụ gị onye ọma na-ege ntị kere ọnụ na-ekwuru gị o nwere ike ịbụ ọnụ mmadụ nwee ike ịbụ ọnụ mmụọ kere that altar that speaks for you kere that spiritualist kere that your priest na-ekwu maka gị a ga-enwerịrị altar that will be lost. Yes, a ga-enwerịrị altar that speaks for you ebe a na-akpọ na-ekwu ya dịrị gị mma. Ọ dị very important maka na anyị nọ n'agha n'ụwa mmadụ a n'ụwa mmụọ mmadụ niile nwere ike ịfụ gị n'anya. O nwere ndị kpọrọ gị asị for no reason. E nwere ndị nwere ike ide ejere gị aja ije for no reason. Imerọ ha anything nta imerọ ha imo mana just natural hatred. Kedu ka ọ ga-eji bụ gị? O nwere onye nọrọ na-alụ ọrụ ọjọọ na-eche echiche ọjọọ na-akpa nkata ọjọọ etu ọ ga-esi wepụ ndụ gị. Imere ya nta imere ya imo mana ọ personal hatred. Kedu ka ọ ga-eji wee bụ gị? Have it in mind that there is no way on earth you can please everybody. Ọ dịrọ possible. Ọ bụ ụbọchị m na-eme meditation nwee meta meditation ebe a na-ekwu na-asịrị na pilot jụọ wee jụọ ndị Juu si ya unu echetakwa na taa mgbe ndị a hapụrụ ụnụ a prisoner wee jụọ ha na anyị nwere prisoners na anyị nwere onye ekperima onye ori na anyị nwekwalụ eze ụnụ kere onye ụnụ chọrọ ka hapụrụ ụnụ ha wee sị hapụ Barnabas ka ọ na onye ekperima si gbuo eze ha. Ị na-ajụzi nwere meditation wee na-ajụ kere ihe exactly ihe eze ha mere ha ji wee si crucify him. Based of my knowledge na investigation mere na akwụkwọ Bible ọwụ na nwere ihe o mere but for jealous from ndị a na-akpọ ndị Pharisee na ndị Sadducee ndị na-afụta as their competitor wee si crucify him. So amụọ m ihe na-agabiga na ndụ a but I can tell you na o nwere ndị bụ ya competitor. It could be na Chineke gọziri gị nye gị ọbụ ịmụọ nwoke mụọ nwaanyị o nwere onye obi adịrọ mma. It could be na o nwere ike ọ bụrụ na line ebe ị na-azụ ahịa o nwere onye obi adịrọ mma niile ele. It could be ndị gị na ha bidoro ọrụ ofu oge mana I have made more progress than them. Jealous might come from there. O nwere ndị nwere ike ide ewekwuru gị iwe ọ bụrụ because na ị mejọrọ ha mana maka ihe they don't like the face of your mother, they don't like the face of your father. Ha na-asị na ha chọrọ na ọ bụ na agọzie nwa okeke ga na-enwezi ngala. Out of jealous ha na-enwere ebe okeke nọ eburu agha buso ụmụ ya. Ọ ga-enwerịrị some people are like gị even if you kill yourself you can never please your enemies. So o nwere ndị nọ n'ihe ha nọ na-eche kedu ihe ha ga-eme ka ewepụ ndụ gị, kedu ihe ha ga-enye eme ka a gbaa amasị wee megide gị, kedu ihe ha ga-eme ka eche echiche ọjọọ. O nwere ndị ọ ga-agba ọ bụ na-enye ha egbe ha sị ka agbuo ogige nwụrụ. So to show you the world we are living in enwere ndị some people describe wee gwa gị na enwere ndị bụ kwesịrị nọ n'ụwa dark souls. Their joy is to make sure that they cause pain to genuine human beings here on earth. So ihe na-achọ ịjụ ụwa kọwara gị bụ ebe anwa ka altar that speaks for you comes in. A ga-enwerịrị onye ga-anọ dịka ya a priest gị ime ihe priest. The work of a priest ọ bụrụ taa ka priest dịbara enwere aka ji ọfọ okwu mmụọ chi priest na okwu mmụọ dị iche iche ihe awe priest.
onye na-agba ụkọ na between ụmụ mmụọ na gị nwa. Ọrụ ya bụ ịdasị ụmụ mmụọ nekwa na onye dị etu a na ọ na-ayọkwasị merie nke a biko mere na ya. A ga-enwerịrị somebody that intercede for you. A ga-enwerịrị somebody that intercede for you. Ihe m na-achịkọwara gị bụ na ihe ọ bụla ị na-enwe before ị nwee mbuli elu na ndụ a nwere onye na-eme intercede. I can tell you, even His Excellency Governor Anambra State, I can tell you that before o nwee the ambition na ọ chọrọ ịchị ọchịchị na Anambra State, ọ ga-enwerịrị some individuals meeting wee sị Prof, based on your antecedents, we are recommending you na this cap will fit you, run for the governorship of Anambra State. I can tell you, o nwere some people sell the idea to him before chairman ya wee mee ya accept. On ndị aka ụfọdụ na-akpọ godfather in the political terms. And ma achị gwa na ọdịrị ihe niile. Yes, so certain things he may achieve in life. Nwere ndị kwenyere na gị, o nwere ndị recommended gị. Ka nwere my own life experience. Ihe nji abụ nne m onwe m na-ama atụ ka ị ghara isi na ihe ahụ fairy tale ma ọ bụ n'ọwa akụkọ no real life story. Ndị na-eso m amarugo maka ya. O nwere ụfọdụ ndị mmadụ onye nke gwara m one day sị m na o nwere ebe ya many a times or some of my followers enyego that testimonies no nọ na nlọ nọrọ na state of danger. All of a sudden I came to that dream, his dreams, and rescue him. Many people enyego the testimonies. Yes, because they believe in me, because they are my followers. They follow my instructions, and I pray for my fans and followers, my children all over the world. Now, it will according because he believe in me, and whenever the person is in danger and solicit for spiritual help, being the person spiritualist, or the very possible that the vibration will bring me in the picture. It could be in the real life, it could be in the dreams. That is how it works. Can let me tell you what experience that what happened to me this January 8th to be precise. I'm one of the titled men in Orifite, actually Eze-Ana. So all rumbe last year, when I gave my election, general election in January. Believe in me, I didn't canvass or even lobby anybody. It's not the mochi, but manager na board obana. Where canvass ya na to be elected as the chairman and also of the worldwide. I didn't canvass for it. But one day I was meeting our zone, when I went to zone A and zone B. Our zone was zone A. So by then at the meeting, I will go. Now I have to go. Here Basala election is upcoming. Ebe awa ka ụfọdụ ndị mmadụ nọ wee ji njebasị members wee sisi na ha na-nominate m ka nje for that presidency. President is another Rifte. So I was like, how? They all anonymously I said no. Na here baby go now. Some of them have actually sat down and discussed the capable person. So I was like, how come? They insisted. So after that particular meeting, a lot of people, was in the meeting, there are different joints. To the extent even a close friend. Ochibo also. The Dagamaros one day Okuhanada, boy. But all that same one day when na phone. Or some no one when they discuss here Basalon, the election and and they are recommended me. As you could have remember, but the man with some influence. So some now no one how that could have made you go. I was like, how come? So that because he believes in me. To call the whole story short, it was an election. On a phone, not I didn't lobby anybody. It was an election. They put the team pass and calibers in the pattern. That I go before any House of Assembly member and a lawyer. Yes, he came out. Another person who was a business magnate and real estate merchant, business mogul. He came out. In fact, upon the finances, I'm the lowest among the people who done. But to cut the whole story short, I let her won. So they can do and they canvas and more people that believed in me. For me, he may achieve that particular position. Yes, for the next 4 years, is people that made it possible.
All people that believe in me, they speak for me, they became my mouthpiece. It was God day. I'm not in position in a fight for. It will keep on be the application. Or somebody, one of the panelists, we guess it. Now, one of the interview, we guess it. I recommend this person. Or convince your other panelists to jot your name down as only go the all. Ihe na jogebo. Onwere onye na-ekwuru gị a ga-enwerịrị ọnụ mmadụ ma ọ bụ ọnụ mmụọ na-ekwuru gị. Ihe niile anyị na-recommend the good things of life you are looking for. Somebody must believe in you and recommend you. When I build bridges, even the newly elected pope, I can tell you, there were some people, even among the college of cardinals, the prince, and outsiders. Yes, they were huge influence among the bishop and the cardinals, the prince of the church, that recommended him, and he won. So I'm on position now when I target in your life. You could be getting married. Somebody will care actually no get all mad I could you a I'm only in a good book of that person. No, she's a good girl. She's a good girl. You can get married to her. Are you following? So here now, the importance of building bridges. When I joke, can all one could give man money when you build the bridges. Can them mad believe you? Where we can go on again. You build bridges. No more to quite a measure. Hapudogi. Call a bomb what are the case again and more Hapudogi. Obugo na mad a John Cathy Hoge Meggie. Where Meggie Deggy, more bad on Katibugi, no. This person is our own. It will happen. Imorona the boat of Kati more before men are the word of the living. Imorona before mother and one mother. Before they take good decision, no one more. We're past here. Are they chasing the day or manifests? Is my idea. So start building bridges. Let me stop here. Now I work can keep me here. All over the world. Yes. Second one I grown ma. Na ngoti Chineke ga-abụ nke ụlọ. N'ụlọ ga-abụ ụba. N'onye na-achụ ụlọ ga-ada. N'onye echeche ihe ọjọọ ya eme nọ ya eme onwe. N'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Remain blessed, remain protected. Ọnwa ajụjụ ọbụla ị nwere na nkụzi a. Chat kwa na WhatsApp number 08057837672. Or 0813-8243-871. Now na screen gị ga-afụ those numbers mbọ. Ka ọ dịkwa tomorrow n'oge awa nke eziokwu. Ọ bụrụ na ọnwa eburu dị eji wee chụ aja. Emechaa n'ọya epu ome. Echefukwana na ọ dị mkpa na ị ga-enwerịrị mouthpiece ga na-ekwuru gị mana mmadụ mana mmụọ ka e wee recommend gị for special upliftment. Ka emesịa.